one name. Imo one name. Imo one name. Chikebe. Alo break kwa mum no. Chifimo. Eleke kuna street like this na keni. Ni break pa hanga. Na pe phone. Iben. Allah Kantiaba said, since the men of the earth have learned how to shoot without missing, he has also learned how to fly without perching on a tree. Manamuma, I have learned how to do what others are doing. I'll say I again. Where one name woke onye black you get loud out here. JP. I can JP. Onye black you. The king of Thailand. The king of money in Thailand. Yabe is the econ. Ken na Thailand ezims akune demuru JP ezims keji makwanu ke nwunye nwa ejimi ya wo ezinne ha board church ha de nwa brebre mere otena ne blatio nga ha boss tetekpa na ha nna ma asa agari kpa ha nna ya na aka onu rio na ezims ko ato dem kuna gi ga aka onu rio ebe wala nna ya na ya ha ti aka nti otera kpo gi na nti gi gari kpa ha nna ha ma gi me onu ko tolo okoko kpo ya ezims akone demuru nwa ezims onye black tube ekwe watale ano me bo shola mpro matakre na phone ya asamo ya no na street mwe na Facebook dede na ima no ai no na street mpo na WhatsApp ya sim dede ai no na street o na street wo no oro n'ulo no hotel no na Abuja no na Lagos Christmas no ndị ome niile wo ndị isi mkpe ma ndị ụwa na-atọ n'ọnụ ayete ko chiri ship ego ehelalu ego na Nigeria eji ego ga-abụ papa ihe na-eri akpa rice eshi akpa beans akpa gari akpa nta akpa ahụhụ asịma akpa ahụhụ akpa ehuru na na-eji eshi ofe ma akpa egusi ma akpa ụgbakala ma akpa ogiri akpa ose eli ehote ndị omekwa na line aneke ọsọ onye kpata ego ya nyeta ụmụnne ya nwatakịrị ụsọ akụrụ ụlọ ya ekwu ebe oshi akụna ede mụrụ ma akpụrụ ya ọ ihe ọsara ya bụlado akpara isi mba nwa na-eme ihe rote ya nọ na street ọrụ ụlọ mgbe ọbụla ọ nọ na street na-emegachi ihe ọma niile na ọ na-eme samba nwa chifu imo m ga na shop nọ nga m na-ere sịga machi ise nkata dị m ereli si ebe ọwụ na street ka na-ebute ego nwunye ego m buru akpa ga na sigo m pụta na street nga agụzuru osi ihe ọbụla na-eme na street na ego agwụla ta ekwu onye m ego na street ego m ga-ekwo na street na mkpe hụrụ nga m gụzọta enwechi m ike ta ego okwu ihe m na ugba 5 hour mgbe m na-anọrule 6 hour akpa m ejile na ego chifu imo kachu mmadụ ihe ịnwekwala ihe ka m nwụọ ịnwadị ihe so chere ịkpọrọ JP na phone ya gbagara ya na street ya ka ijipụta na street nga anụrụ imo onye mere ihe mpago mere m ya manwụ onye mere ihe obodo arịa mmụọ n'ime ọchị bego n'obodo oyibo na street na-agba mbọ na-akpata ego mgba kam ọrụ nka ọrụ ha awọle ka ịrọra nga a sị nga nọ na 5 hour 5 mgbe m na-anọrụle 6 7 8 9 10 akpa m na-ejile kwa na street adịghị ime akụnede mụrụmụrụ na-eme na street ọ ihe m batara m ime nwedị ihe ọdọ na-eme ya wee oguzuru na street ego na-awụchi na ana m sa atụta ego na street ihe m ji mbịa nga Chineke nna mere nye ebere eji m adịghị anyere gị aka ịmasị mmadụ ihe gị na onwe gị eme ihe so ihe hapụgo n'ihe na ị nwere ike ime hapụga shop onye na-arịrị 1212 ga na-enweta obere ego n'ịbịa bụrụ akpa ha ga nọ so na street ego ga-eji akpa bifo onwela maka chukwu ọdụsọ ego ga-eji isi ga-eji akpa ọdụgo ga-eji ele isi oge eji akpa anụ ọja nwa oke ozu gị na nwa gị gaga n'ịkpa na ofe ihe ọcha na ebe niile dabi gị yiri uwe orogborogbo agaje gị ekwoje gị ntọ ele ahịa wedding gown ime iyi maternity gown ịgaje ebe ịgaje amụshi igole ịmasị mmadụ n'ihe onye gị na nwa gị eme ihe igole JP na gwara anya ihe a na-asị gị na ya nọ na street ebute ego JP ọ gwara nsị echi ile wụ 24th January na birthday na ụta ụbọ ndị ya ọgwa agwa JP kem kem lulu aka m lulu ya ile ndụ eme mmanụ ka arị m ndụ luo ya mee ka akarala m ya mgbe ọla m nụrụ m luo ya ka m kara m ya dị m aka eri ebe ọnwa na-agba mbọ m ihe ka m kara m ke nkara m ụda m dị ndụ ọ dị nwa onye ọbụla ahụrụ ebogo ya sọ olulu onye ọ na-atahụ gị ahụ ka m lụrụ onye eke ụda ụda m dị ndụ lụta ọ ga-esi eme ebe ndị ọkwado akọrọ m anyway ya gwụga personalities o mege bedde to kwado akọrọ m ele bi wee bụ eke gaja ebe na atọ ị hụrụ afen mgbọrọ ịhụrụ mgbe iri akwa m wụdan mana ihe ọma mege ị hụrụ efe dị m adị m eyi eni ha mgbọrọ ịhụrụ mgbe ihe efen na na ọwa ezigbo toku nri ka m gaga ihe na-eji aga bedde ụmụaji ihe na-eji aga bedde ndị dibịa ma ọwụ ndị amaala
ihe awụdụ bedị ụmụazị ndị yọng mọni mkwa aha nwa m otu ọ daga yọng gị dị otu ekwejege ntị ị ga-aga tọchi blackmaid ga-ekwuru gị efe gị na azụ tọchi blackmaid ya kwetara gị awụ ego na azụ kwuru ne gị medingan gị kwuru ego medingan gị na iji ekwejege ntị iyi uwe afọ ime gacha amụsị maternity gown gị iyi gị etepebe afọ ire ngwụgba gị ghọrọ na agha ebute mme ngwọ wom eleta oge eme bedị ọkọdụrụ m ọgịda agwakwado nha ọda agwado eri maka birthday ya JP na kamgbe nwanne nya ahụ wọte ka ndị Awụsa eburu nama adọwa n'ulie eburu nama adọwa n'ulie egbukpọ nama isi atọgbọ agbapụ oke isi atọgbọ ma ndị egburu egbu ma ndị agịba egbu ma ndị agwụrụ agwọ ma ndị agịba agwọ ma ndị jemepe sup gị bịa nga na-eshi egbebara a ga-amapụ gị isi n'ebe na-atọ nga ma ama ndị ebe na-atọ dị eji mma ote mara gị isi na ma ote higa gị n'ite ofe ruo ogo ndị isi mkpa eri ego a ga-egburu gị isi nwa bịa aja ala a ga-egbupụ na ma tọgbọ gbupụ ebe ụlọ akụrụ kpụrụ mote gị fevum ịnọ na isi nọ gwere ekwe nọ gara ji ụkwụ kwụrụ ntọ agaja ebela tio ashem ga-eme nne m go adim disgust under your pity adim disgust under your pity gbala gị nwesi ike inwe nwe gị nwote nwee packaging ụmụazị ibe ga agbawaracha n'akpa they have look unto themselves ha lee ụmụazị ibe ha ndị elu ha package ọ kego ka mgbe ụwa mgbara mra gị ọwa otu uwe gbọla gị yige gown tochi blackmaid ya chịchịrị gị n'azụ mgbe na-amadị ihe igwe Igbo kparị onwe gị chem gawo ngara ugba na ọga na gị na ọga ajala ugba na ọga mụ na gị anọkọsịa ebe atọ na omere m ibe ka mma m shi anaga m ga direct na ebe mmadụ si maka chukwa gị egbu ka a ga na-egbugo akwa ebe mmadụ si a ga-egbugo na ebela adị egbu nwa nwa egbu aka m kụgbole m bụ ihe nkụgbogo m bụ ihe ndebe na atọ ma ngwa anata gbogo kwarara gbago ọ datara m akpọrọ ihe na sị m na ya nọ na titi mmemme ihe happy birthday ka anyị ga-aga nọ ngasị ya isikwule happy birthday m agaghị m gaa nke esi nke ndị ọ ga-asị kwa ịhụ street dị nọ n'ime ị ga-ahụ street ahụ mana ka m gwakwa gị something adịkwa mgbe echi nye si na m agwadị ị hụrụ akparị dọrọ nga onye hụ ya ka enwe ihe nọ n'ime ụmụ okorobịa na iwe na-enwe nweta nga maka chukwu agaghị egbe ofu ọṅụ dọrọ n'ime akparị ebe ị chọrọ ego nwe ewu ego nonsense ihe nke mụ na nwa God m eziokwu leta ụmụazị ụgba na-esi atụ gawazi lekwana ụdị mkparịrị ihe eke akụ na-ede mụrụmụrụ ikwede akọrọ m sọ ikwede gwa m eziokwu gị sị m na ọ na street mbịa nga agụzoro ka mgbe ụkụta agbasa nwere ote m siri nwere nwa obere ego m ji gba ndị mmanụ hụ m nga ha anaghara m nke m ji ji na street ọwụ mbịa nga agụzoro ka mgbe eche burukwa na akpa site ebe ole m ego ma m si street ọwa adị enye ego ote m siri che eleke mgbe nọ na street ị nọ na street ikwede akọwara m ya ọfụma gị megakwana birthday ihe kpọrọ m gwa m na m ga-agụzoro na street ikwede akọrọ m na taa birthday ego anyway ama onye ihe ọma na-arị mma nkasa asị onye ọbụla nwanne ya na-eme ihe ọma ya soro ekele Chukwu ihe ọma mere nwanne gị be happy unto your brother then so that is God in heaven will be happy into you ọ ya wụ ụka happy birthday ngabeda abịa abịa m nọrọ m ga-awụ iche obi happy birthday gị na ejima gị Ezinne and JP akụ na-ede mụrụmụrụ the king of money highest king e nwere na Thailand ọwụgo nwa ọma Chineke na-ezuru ọkụ ebe i chetara ụmụ ogbenye gbala ha Krismas obinigwe gbagoro gị Krismas n'ụbọchị niile nke ndụ gị n'aha Jizọs ma nna gị Ezims Chief Ezims onye blatio asị m ebe e mere ụmụ ejima na-abụ na nsokpa ahụ ihe ọma Chineke m na ya bụrụ ndụ nye m ka asị onye ga-akpa aha gị ya ka ọ nọrọ ụka otele ọkụkọ akakwana na m nke m Ezims akụ na-ede mụrụmụrụ JP gị na Ezinne happy birthday